mgbe geanụ ntị n'akụkọ ala nke mere eme. Ihe a bụ nke bụ eziokwu ihe gbasara Mathias Ezeaku etu o si chọọ iji ụzọ aghụghọ wee bịa wee ọkara ala ndị Umuoji, mana nke bụ eziokwu agbara n'anwụ. Mgba ọ bụrụ na ọnụ m ka unu ga-anụ ya, geanụ ntị ka unu nụ nke bụ eziokwu na Mathias abụghị onye ahụ unu na-eche ọ bụ na ọ bụ na Mathias nwere obi corny life, obi criminal tendency ka ndị oyibo na-agba ya. Ọya gede dị ebe a urukwezuena gwagareka akerekwa ochi nezelu maka bekwala na anụbọchị tata biko ebe ka ndị chọrọ nwe ebe nchọrọ ịkọwa concerning this video, because this video is a trend. And if I'm looking for this video, I will try to explain what happened. Because even I'm not talking about it, and the other one this Mathias Ezeaku, my former Jaguar Banu, Napita Vida, before I went to me about Alakino. Macanoyon Abapa, Matia, I want you, Oya, what you want in the idea. Because now it's lying. Mathias now says, because now I do my way of this business. Yana Peter me. About Peter me business. Yana Peter. Peter na mother I am a business. Only when I'm Peter of Mama a lot of time. Again, when business in the or when you direct when you get and the problem Peter an agreement in Adania. Now I call around them coffee. This man no he another poor river. Naturally we go on water. Chocolate we go on and no go. And only if water. We are talking about property of 800 million naira, 200 plot of land. Anna, 100 plot or the 100 plot, 100 in an andagoma. Opposite about Umweze and Nano, Uguatara, opposite 100 plot of the. Then Nazuya, Nambu, every Kagoma was a can't with. And I need to have a defense. Chicago have 12 coach fence, a bit acting coach. I around there, blue gate. No one was a corrugated in there. Then on Kimbu were for Ochoe, half fence coach. And I need not for sale. And they put the buyers of last year for 4 million. I will get out as a 5 million kind of ham. Now, it happened that Lamona Potter on your connect Mathias with your making. Because never came to go and chill out, no to me. Kenya Okwana, near photocopy. Where there is no business at the edge. Mathias, Mathias, Kusia, or where Mathias on a weeping another 1 year. About now, not as a capa for face to face. I conclude, which you are not Mathias, you could be Kusia could be 800 million by 200 plot. I went to Mathias speculation. Mathias say, boy, Peter, where we are, sir. Nana, the Kapanga agreement, Mossoya, Ugana, the actual half and half. I've got a time for Puga. Advance on your hard from the advance. Then you quite one Muka and Muka, Nana Muka, and I mess up and need up 10 million for advance. I can hear the season, therefore, for months. Each other, they say, I agree. Mathias, I got agreement, Mathias, Mathias, Kozawana, Chakakancham, time for Puga, another people, even at the negotiation, that they are waiting for. Carry on with the negotiation. After how many years now, Mathias come back to this year with the parliament rubbish. Now about 800 million Kanapo. The welfare 2 million, where the committee are 800 million since last year. Theatre is a query. If a man on our papa, because of no more on our papa, man on our papa, not okay, in the police. And police, never had the police, okay, remember, they got what I see me. Every year, I'm what time we are na headquarters, first headquarters now. More than military base. Why are you acquiring everything? Kakopan, I can tell you Mathias, it will like it in the Amazia. Because in the character assassination.
amara ọma bere ife ọ na-play with. So onye ọbụla nweta this video ka ọ dịbụ nkwa ya ozugbo Mathias is lying. As I'm talking to you people now, the seat 5 million Mathias Ezeaku with me. I have it. Because na Peter, can you know the yesterday? Or we are shaking Italian Mathias again. We are buying the seat of 5 million Mathias Ezeaku. I have it. In case you have about this issue, they might tell a comment. Might tell a tona. On some platform on the bar and for say, but say don't do what I comment. A novel story, a mobile keep this in the book in that based on if on Facebook and social media and who will ever go again with us. Honorable go I know there. I cannot put myself in the shoe of Mathias. My colleague on Mano is shadow. It am 100 million on Madina for 5 million on Mathias. I am Mathias. You know. Obuno chiri na account onye a na-esi asụpi nke a dị iche na onye chi na account ya bụ account Peter. Obuno onye anwa bụ PA ye Emeka Enu. Ọbụghị Enu aga na Emeka Enu na Kaleiti. Amakwa m ya. Ọbụna na account ya ka etiri nke a dị iche. Ma ọbụna na nke etiri na account Peter amelie. Mathias fuck up. Achọrọ ka ịghọtakwa na Mathias fuck up, big time fuck up. Ọfọkụ sị ọbịakwa na-akọ yiri na-akọ rọbish na Peter ji iri ego onye Mathias ebe Peter abụghị m onye bụ Peter ọ bụ mata bụ Peter ma na onwe dị ife gbasara Mathias na-akọ ihe anya na-etriki ifugi na nke ọ sị na onye nwa na PhD wee sị na asị na ọnya bụ PG ya sị ndịgharị aka ya aja Abuja dị defend onwe nke a dị iche nke a Peter amarọ maka ya nke a gbasara Peter ọchị ya chịrị the guy 500,000 nke a gbasara Peter na mana nke otu n'aka Peter kwuzi na Mathias pụtara n'iru ndị mmadụ wee kọọ ife mme na-enye ego with this sleep na efughị Peter bụ big amarọ m ife mmeji wee mebi ka ịghọta onye Peter bụ Umuoji a adịrọ nsọ ọmụnwe mmadụ na-abụ mọrịtọkị ya Peter bụ big fish ebughị ọ bụrụ ịgali ego Mathias Peter ama apụtada kwueneta ọ ga-akọ akụkọ ndị akụkọ na-egberịta ọ bụrụ ọpụta kịta ọ bịa kọba Mathias ji si onye a ji si tụọ o nwere kịta efu ya na ọ tụ Mathias na court ọ na ọ bụ jie Mathias apụtazi akọbazi ya anọda tin emekata Peter ebe ọ nọ kịta ọ bụ nọ na outside ma ọ bụ ọ nọ Nigeria ma ọ dị na ma ọ pụtacha ya na Mathias ga-akọba gbarụ ndị mmadụ etu a ndị mmadụ si akọwa na Facebook na-eji ọkụ ego Mathias na-ekwe ka o si mee na-ekwe ka o si mee ọga ebe ọ bụ na fa reach agreement asign na ya ọ mgbe oge ruru mazi ama eziokwu ma asị asign na ya no refund of money after payment ịchọ ka iwelu Mathias chọọ ka ọ welu 419 wee baa Peter ime kind of ọkwa 5 million ejiji ọsị ya ya ka ya wereji aka ya lebe ana ọfịa na Peter na ego kọ Peter ọma na ego akọrọ Peter Mathias ọ game Mathias ziga adịwa ka the man amasị ya no refund of money after payment if I dare here they sign na so after like 1-2 months o feel be enweziri ego ya jiri eme expect na ya afọzi ya ngwa ya hapụziala ya na ka ya wereji aka ya lebe ana ka ya na-abalansị zi ego kuchi na ịma na ebido ya that ya na Peter nwee nsogbu o nwere ike Mathias ama akwụ half of the money ọla na ọgbafuo Peter wee si na nke ada akụ dị aka akọ na ya n'ibere ya so Mathias afụgo na otu ike aka n'ọkụ na ọ bụrụ everybody ka ọ ya alụ guy ego ka Mathias si alụ guy everywhere agagharị ego ka o si alụ guy ebe niile ọ ji eje ele ndị mmadụ aka ịmata Mathias efu ya gbaa ya ọba n'ụzọ gbapụ ya asaid nwanne pụtaba rapụ agwụgwọ ngesi ga rapụ okwu a olu anyị nwere Nigeria ama Mathias very well ndị nwa na mgbago mana ama m na ọ na-ewute ya because ọ ma efe 5 million bụ eji ọdụ nkwata ọfit n'afọzi mana hapụ Mathias onye ọ na-akwado ije tụga ọ chere ndị otu m ọ mara na onye great grandfather na ego ka ọ dịgodo
I can imagine all tributes or guy, Alwanya. What the tributes will be. So, okay, body car. What are the game now? Mother tributes will leave. Come on, my lord, I put it ready. He said, the other trap. Or that I use here. And the cool of that. I tell you, I'm going to just say, I do off here. I don't know about the mother being in that person now. I tell like the Umuoji with the party. Oh, she one night, okay. There are boozers or cheer. We are the prepare. Or buffalo, or kettle, or backyard. But I want to look at the lose happily and I say, I'll let when they were getting a cover the alcohol. If you get college, I cover the alcohol. Put our money where led that. Unless it's Yano to collect a China. What am I on America? I think paper. Kanka, bring him what I do. Hey, here Mathias na bar yakadabana. Mathias a Arabiana la na WhatsApp group. Yes, that is the truth. Mathias a Arabiana because now the person that I bought engineer for the Maka site, Raf Makana. But on WhatsApp, start to Mathias, wherever Mathias na market na on Akube Ugo. Na market na on Akube Ugo, 6 million or 9 million. Or the Akubeze housing estate, Umuoji land. Now market on a WhatsApp, now market on a group. Probably, but that's an ego. So, one of the and I got location now. Allocate the garden, a man on a phase 1 or a phase 2. Maybe then that, Chalago, where's Mathias? Maybe I go see Yana. Mathias, Joseph, on as the man, ego guy. On as the ego, what is the ego, Megadi, Jim, Jose Godiana, or Brazil, or Baka, Churu, Bagua. Ah! Mata one, and I have a number, I the wise. And I'm the wise. Especially Umuoji here the wise. He can't just play trick on business. With the 5 million ego mbi. Ego ewu ana. 5 million ego ala. Ebabuta boom. Kebia megene. Kebia koruru. Yes, if we do Umuoji, each other have a heart. He have a way. I'm on 5 million because he got last year. People ever hit the blow because people go behind here now on 5 million. So I'm now on 1 billion naira. So if you must buy it, I'm also 5 million. They go equal 995 million. On here go. And the agreement to Jibogen after 2 weeks as last year. Nobody be complete here go get 5 million I have go be is non-refundable. I don't get agent to get so because Mathias has a carbon here who nature because some about again Nande this Kabana woman. So people does not believe so much now is the over Christianity. So Mathias will with opportunity well more bad or menana. Nako commander never tried to get to men on Sunday. Everything was saying and don't get them on Sunday. Those women don't get Mathias Neje very indirect way Nande na onunaka haka no gugwe. Mathias say where either red who ozugbo chikosia and don't debe abroad. Did they actually who are you or one abroad? Because when Nigeria when I the rugged you go to where were you? Did they actually who are you or abroad now go to Diego? Where war wele. I just think who are you or one abroad. Now go to Mathias ego or Jazara Hozoko man. Even and them like carry emotion. Where put the religion na this thing? Ibro man where put religion? First here reality. Una jokara Mathias ajo na mbe o kara protest. O to even oka one woman from Europe where there 200,000 and they go 50,000 and they go 10,000 30,000. Una jokara Mathias that since that protest does not hold, where is the money? Una da juwa jomana obu ha na pastor kita pam. Unu yaro shows bo na emboss o pastor ju ya juju. Obu na bishop more reverend more prophet. Agadu so inquisitive mara ka pastors we read the ego na God bụ so Mathias Ezeaku kemgbe ahụ ụmụ ebozi onwe onye kara obi ajụ ọmụ abụ jepa ka okwu anya ọnụ the FBI ọmụ ga-ajụ ede ajụ because Mathias na-atụba egwu when it comes in terms of this social media ọmụ na actually dig deep I get dig deep ebe anyị fụrụ na evidence of Mathias juru here. So Mathias warrior I'm elu the evidence one by one I don't do blogging with empty hand. Adam achi tools na akụrụngwa
IG mụ Monday Hammer na nke ikpeazụ a. So follow my page Daily Hammer ka nwee ike na-akụ hama n'isi ntu tom. Ọ bụrụ sọsọ pastọ ka a na-akụ hama ka o ji abụ sọsọ bishọp ka a na-akụ hama. Etu esi bụ akụ ndị a hama ịkpọ onye afọ ịkpọ onye afọ ịkpọ onye Mathias your own case a ga-akụ gị hama until you make apology. Imere ndị Anambra apology, imere ndị Umuoji apology, mere ndị Idemmili gịnị apology, mere Odogwu St. Peters gịnị apology. Mekwere m jee pak buputere gị n'anwụ apology.